ndị niile na-abụ eji ihe nke Igbo wee na-emegide ndị Igbo ha ga-ekwere na ọ na-eme maka na anyị nwere mbụ nwee mpụ. Anyị nwa bụ ụmụ Igbo anaghị agba las mana anyị bịazi na-agbazi las nke gwogwo. The movement of Igbo Youth Foundation, Igbo Youth Movement Worldwide. Okwa here the same thing, very dark man bidoro something like that. This is the time I ga kwado nke anyị. So ana m ayọ ndị Igbo niile nwere Obinwannem. Ọ baghị uru anyị bịa na social media na-akọ onwe anyị ọnụ, na-abụ onwe anyị ọnụ, na-eche onwe anyị okwu, mana ihe dịrị anyị ga-eme eme n'ala Igbo erika. So ndị youth anyị na-ewepụtachara onwe ofa sị ka ha wee mara ife ga-eme ka edozi ala Igbo. Anyị nwa bụ ụmụ Igbo n'ụwa niile ewepụtago onwe anyị irepresent Igbo Youth Movement. Mụnwa na-represent ha na Hamburg, nwanne anyị nwoke na-represent na Cologne, nna anyị na-represent ha na American, and ndị ụmụnna anyị bụ ndị ọzọ anyị mekwara invite ga-abatakwa n'oge na-adịghị anya. Ha bịakwa ha gwakwa gị ebe ha na-represent. We are going to tour around all the world and make sure that all groups that niile dị na ụwa niile bụ nke ndị Igbo hibere, nzukọ ndị Igbo, Igbo Union, any movement bụ ndị Igbo dobere, we are going to visit them one by one through our brother na ndị otu ụmụnna anyị bụ ndị ọzọ hibere Igbo Youth Movement. Anyị ga-akwado fa ihe ọbụla ha chọrọ ka anyị ji kwado ha, anyị ga-akwado fa. Onye ka anyị si ka anyị bịa n'ụbọchị taa jụọ ya ajụjụ, marakwa na ọ kwadoro ọfụma ka ọ bụ ndị a na-abụ ha pụta akwadochazie fa ewe werezie nkwado akwadoro fa wee join ya politicians. Ha join ya politician ebidokwa na-eme anyị ife na-eme anyị uche na ọma ndị anyị ezigbo mma wee na-adị. Soro nwanne anyị nwoke abatago na anyị ga-ejebe ngwa ngwa n'oge adịrọ maka na anyị ga na-egbu oge na anyị ga na-apasị unu bụ meseji. Anyị pasara unu meseji nwanne na-amara na Igbo ekunye na iwerukwa oke nke ruru ha n'ala Igbo. Justice Ozobi, anyị na-anabata gị n'Obi Obinwannem Igbo TV, ebe a na-ekwu maka omenala ọdịnala Igbo, ebe a na-ekwu maka njikọ nke ụmụ Igbo n'ụwa niile nke ego onwe gị mara. Ndị nọ na skrin abụkwa ụmụ Igbo nwechara foundation dị iche iche, nwecha otu dị iche iche, mana anyị bịakọtara ọnụ n'otu umbrella n'afọ Obinwannem ofu obi ka anyị ga-eji na-aga wee sị na gị nwa wetara anyị ya bụ ihe nke ichere na ọbịa bịa ga-eji wee mee ka ọ dị mma n'ala Igbo bụ Igbo Youth Movement. Anyị ga-akwado gị, mana ọ bụrụ na ihe ị na-ekwu bụrụ ihe ziri ezi, ọ bụrụ na ụzọ ziri ezi ka iji bịa iji ezi obi gị, ezi omume na aja ala Igbo ka iji chọọ iji wee tie mkpu ka be anyị dịkwa ka o kwesị ịdị, ka ndị Igbo bịakọta ọnụ, ka youth bịakọta ọnụ, ka e developụ ebe anyị, maka na onye nwa bụ ife anyị na-etiri mkpu ihe, onye bụ ihe ndị freedom fighters na-etiri mkpu ihe. Ọ bụrụ na ya bụ ihe si otu a dị na ọ ga-adị mma, na ọ bụrụ ihe a ka ị kwadoro, mana anyị ga-akwado gị na-asị gị were oche kọwara ụmụ Igbo onye bụ site na vileji gị na ihe ị na-eme Igbo Youth Movement, ka anyị wee bịazie ajụjụ anyị nwere ike ịjụrụ. Ndewo.